eje m na be mpa anyị n'ebe a ka nje jụọ ya maka arọbi n'agụ maka onwezi ife anyị na-aghọta n'obodo anyị nọ n'ime maka na onwe ndị si na arọbi n'agụ na-adị n'ime ọfịa nwee ndị si na ọ na-adị n'ime obodo akụkọ wee karịa wee jee na be mpa anyị a ka nje jụọ ya maka arọbi n'agụ maka na a sị na ọ na-akakwanụ m maka nwatakịrị na-eso okenye mana amazịkwa m maka ndị okenye nke ikpeazụ a mba anyị n'ebe a wee sị m n'eziokwu nwa m na-enwekwara mgbe ọ na-ekotalụ m nna ya akpa unu nwere ike na-achọ mpa ahịa ahụ achọghị m iwepụta ya ebe maka na ugwu bụ nkwanye okenye nwere ugwu nwatakịrị nwere ugwu nke ya wee jụọ mpa ahịa n'ebe a kedu ka maka arọbi n'agụ ndị obodo a ma ọ bụ ndị ụmụnna mpa ahịa wee sị m na nke bụ eziokwu bụ na enwekwa mgbe ya na-ekotalụ nna ya akpa nna ya ebute ọfọ o bute ilu nna ya oche nke a na-akpọ mpata n'ọka ndị Igbo si eme ya na o nwere ebe ha na-eje atụ nzu ata anụ wee sị ya mpa anyị kedụkwana ebe dị ife ahụ ọ sị m na ya maazị kedụkwana ife a na-eme ebe ahụ unu na-eje atụ nzu ata anụ kedu ife ọ nọlụ ya bụ ife nọlụ mpa anyị wee sị m na ya echetahụzi wee sị ya mpa anyị ka gị ga-asị asịzi m na echetahụ mana icheta na ị na-ekotelu nna gị akpa butere ya oche mpata ịka chetakwa na unu na-eje ebe ahụ atụ nzu cheta na unu na-ata anụ ebe a mana ịmazi ife ebe ahụ wo ị nwekwuzi ike ịma ife ebe nya wee ebe nọ nsị ya mpa anyị nke ọ dụzikwa mma ọkwa unu bụ ndị Igbo tụrụ anyị inu unu bụ ndị okenye tụrụ anyị inu si anyị na anyị kawakwanụ ahụ ka anyị na-eso unu ndị okenye mana maazị m na nke ikpeazụ anyị na-esozi unu ndị okenye unu na-eduzi anyị edu ka unu na-aghọwuzi anyị aghọwu ọ dụzikwanụ mma bikonu mgbe sị ka m bụpụtakwanụ na ife a ka unu tinye ya ọnụ kedu ife merụ ndị okenye anyị amaghọ m na ndị okenye anyị ọ na-atụ ụjọ ikwupụta nke bụ eziokwu ka mgbe ahụ ewebatara ụka n'obodo o nwere ife emerụ ha ka ha niile na-akpazi ofe ụdị agwa okenye jụọla ajụjụ kama ọ ga-agwa gị nke bụ eziokwu ma ọ okwukwa n'okwu ka okenye gosi nke bụ nwatakịrị amalụ na ya bụ okenye achọghị ikwu ụdị okwu ahụ kama ọ ga-eme etu anwa ka okenye ọhalụ ntutu tali si gị na o nwere ife dị etu anwa akwasị na ndị okenye kwesịrị ide edu anyị bụ ụmụaka ka anyị dee ejefie n'ụzọ mana ọ dụzikwa ka ya sị na ọkwanụ ndị okenye ahụ na-edufuzikwa na ụmụaka kịta maka na ọtụtụ ụmụaka o nwere afọ obodo nkara ịkpọ mana mkpọnya bụ afọ obodo o nwere ike bute ndị kwe na ndị ekwena ka anyị kwanyere onwe anyị ugwu o nwere obodo bụ na obodo aha na ịbatazia na ya o nwere ozi otu mkpụrụ ife ọdịnala dị ebe ahụ o wee bụrụ ka e wee sonye n'ife a na-eme n'ife gbasara ije ụka ọdịnala Igbo enweghịkwana onye ogbochiri ije ụka belụsọ na ị na-eme nke mbute bụ nke ọjọọ ọdịnala Igbo enweghị onye ọ nọchiri ije ụka dozikene ndị nna gị ha ihe ejezi ụka jebe n'ụka nọ ndị okenye anyị gwara anyị eziokwu ka anyị malụ nke bụ eziokwu ka anyị malụ nke bụ eziokwu ndị okenye anyị chọzi ije ụka ha jebe ụka ma ha gwara anyị bụ ụmụaka ha mụtara amụta nke bụ eziokwu na gboo ka a ga-asị ifu bụ ụzọ gị jebe na be okenye na okenye ahụ ga-eduga ụzọ duo gị ije mana kịta amazịkwa m na ifu ụzọ jee na be okenye na okenye ahụ ga-edukwa gị nke bụ ụzọ duo gị ije ka anyị kwukwa na eziokwu aka na-ekwu okwu na-eti mkpu na ụmụaka kịta ụmụ agbara ofe okịta na-emezi mkpamkpa na-eme ife dị iche iche kedu ife echelu na ọ ga-abụ ife o kwesịrị ịbụ maka na ndị okenye kwesịrị ịkpazi ilu ha ụzọ gwa ha onye ha bụ ndị okenye dị etu ahụ enwezi nke na-alụ ọrụ ya ụmụaka chetakwanụ na ụmụaka ndụ ka omeji na ka ji na-eto ka ị na-edozi ome ya wee nwee ike soro etu ahụ isi edozi ewelu na-aga mana ọ na ịhapụ ya ọ gbasasịa n'ala ndị okenye anyị hapụziri anyị bụ ụmụaka anyị wee na-agbasasịzi n'ala ebe onye si efu otinye isi aka na-ekwu ka achịkọta nke emebiri emebi ndị okenye anyị wee nye aka ụmụaka wee na-adafụsị ụmụaka bụzi ebe ha metatabalụ nke ha che n'ọnya bụ nke ọma ha eme wee hapụzie anyị bụ ụmụaka anyị na-akpafu na-emezi nke o si so anyị nke anyị ji aka anyị chee na ọ dị ka ọnya bụ nke ka mma onye ọbụla etinye isi etu ahụ aka na-ekwu ka achịkọta nke emebiri emebi ndị okenye anyị wee kpanyekwuola anyị ụkwụ site n'ịgbachi nkịtị afụgodo ife ka ọ na-emebi
agbachi nkịtị. Ọ dịka ya sị na ha niile na-atụ ụjọ ha pụrụ kwuo okwu ha ma ha pụrụ gwa gị nke bụ eziokwu, ejee n'ụlọ ụka ha achụ igezie ha n'azụ oche. Ndị okenye anyị nenekwa na ife a unu makwa na aha asị okenye na o metahịa na ife a na-agwa okenye bụ nna anyị maọbụ mama nnukwu. Nenekwe ife ọfụma. Ndị okenye anyị nenekwa na ife ọfụma, nenekwa na ya ọfụma ka unu marụ ka otu a ka o si kwesị ịdị. Na anyị bụ ụmụaka jizi aka anyị adụ onwe anyị ọdụ, ma nke dị mma ma nke adịghọ mma, ma nke kwesịrị ma nke ekwesịghọ. Ka m jedebegodo ebe a. Ọ bụrụ na nke a bụ izizi ị na-esonyelu m, ndeewo, daalụ. Ife anyị na-eme ebe a bụ ịtụsa nkwado ọdịnala Igbo. Ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mbụ, asị gị daalụ, jisi ike agwụkwana gị. Maka na ọ na-abụ aka nni kwụọ aka ekpe akwụọ aka nni. Ọ dụghọ fecha ị na-akwado mmadụ deemenuhi nne. Afụrụ m unu n'anya maka nke dị etu a, wee na-asịkwanụ ka inye aka pịalụ m aka n'akala ịfụnanya, tinye okwu na ngalaba okwu ma nyere m aka gbasaa ozi a ka o rute mmadụ niile ntị, ka anyị wee zọọ otu onye maọbụ mmadụ na-abọ ndụ. Ndewonu. Ewu amụọna n'ọgbụlị, akwụ achago n'ọdụ igu, ncha emego n'ihu odogwu. Nwanne anyị nwoke a na nwanne anyị nwaanyị a fa na-eme enyi dịka nwoke na nwaanyị si eme enyi. Ha wee megidozie wee ruo na ọ ga-adabalụ ha. O wee bụrụ na nwanne nke nwaanyị ga-anụ di, fa na-abụ wee kwekọrịta na ha ga-eso wee nata n'ụlọ na be nke nwaanyị ka ha wee welu n'otu aka ahụ wee kọwaa onwe ha n'ebe ndị be ha nọ. Oge fa narutere ụlọ, o wee bụrụ na ofu nnukwu nna jikọrọ ya na ya na-abụ nke nwoke na nke nwaanyị a na-akwado alụmdi na nwunye. O wee bụrụ na ofu nnukwu nna jikọrọ ya na ya na-abụ, ya na o nweghị ife mekatalụ ka ha na-abụ nụọ dịka di na nwunye si anụ di na nwunye. O wee bụrụ ife ọgbara ọfụ na-ebutela anyị n'ala Igbo. A na-ekwu nne na nna onye nọ nyakaba ahụ kpọlụkane nwatakịrị ọ mụtalụ n'afọ kpọnata ụlọ ka nwatakịrị mara ebe o si amarị ya. O were otu aka ahụ wee fụ ndị ọ bụ ya na ya na-abụ ndị bụ nwanne ya, ndị o kwesịrị ka ya na ha na-emekọ na ndị o kwesịghị ka ya na ha na-emekọ. Mana anyị bụ ụmụafọ Igbo na-abụ na anyị mụta anyị agbakarịa. Na nke ikpeazụ a bụzi na a na-anọkwuzi n'ọrụ oyibo agba nkwụ nwaanyị. Ife afụghọ n'ikpu nne ewu afọ ya na nke nwe ọkwa na ife alụ ka ọwụ. Emegide ife ruo ka a ga-eke nwatakịrị di, kama a ga-akpọrọ nwatakịrị n'anụ ụlọ ka ndị ichie na ndị anangwu marụ na nwa ha na-eje ije di, anọrụ n'ọrụ oyibo kee di. Ebe ahụ ka a ya anọ mụso ụmụazị anyị ejekata ije narụ ụlọ malụ ebe ha si, malụ ndị bụ nwanne fa na ndị abụrọ nwanne ha nke eriri afọ, malụ ebe ha ya akpagide wee kpafe n'agha n'agha. Ife alụ na-emezi, nwanne na-anụzi nwanne, nwanne na-edinakwuzi nwanne. Onye ka a ya atọ ụta? Ọ ụmụaka na-amaghọ na onye a bụ ọbara ya, ka ọwụ nne na nna na-anaghị akpọrọ ụmụazị ụlọ, ka ọ bụ nne na nna na-anaghị akụziri ụmụazị ebe ha ya ebido na ebe ha ya ejedebe. Ịjụọ ya ọ sị gị na ya chọrọ ife ndị obodo. Ị chọghị ife ndị obodo ma ị gbachakwa arị gbachaa ebunata gị n'ozu. Ụmụaka wee jezie na-edina onwe ha, ụmụaka jezie na-anụ onwe ha ife alụ pụrụ ife alụ a na-eme n'elu obodo anyị nọ n'ime ya. Ụmụafọ Igbo nekwanụ ka ọkụ ndị nna ha gụnyere anyị n'aka na-achọ ịnyụ n'ahụ anyị. Onye ọbụla tinyeziri isi n'ọfịa, onye ọbụla na-ebe na ọgbasaghị ya na ọgbasaghị ya. Biko na onye ka ọ ga-agbasazi? Onye ọbụla ruo na-asị n'isi ya na ezinụlọ ya, n'isi ya na ezinụlọ ya, ma ife daa mberede amachọba ndị obodo. Oluzie ka anyị achọ ndị obodo, ọ bụrụ na onye ọbụla tinyere nọọ n'isi ya na ezinụlọ ya, kedụzi onye ya agbakọnatazi anya bụ ndị obodo a na-ekwu okwu ya? Ndị okenye anyị na-enejekwuzili anyị, enwekwuzi nke chọziri ịgwa anyị eziokwu, onwekwuzi onye chọziri ịpụta kụziere ụmụaka ife ụmụaka na-amaghọ.
onye ọbụla duzile aka wee baa ime ọfịa, o wee bụrụ ife ifere, bụrụ ife anya mmiri, bụrụ ife alụ kwuru alụ. Ruo ole mgbe ka a ya akpụcha alụ na-eme n'ala Igbo aka na-ekwu na ọzọ mere ọzọ emekwasịkwa? Biko na ụmụafọ Igbo, onye mụta kene nwa ya kaba ahụ, kụzielu nwatakịrị na onye a bụ nwanne gị, ka ọ ha kene m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m.